na-esite na ntụtụ ụkwa mma nwaanyị ajọ nri. Ekele m ụlọ ọrụ INEC okwu nhọpụta dị n'aka n'ala anyị eyinyela ụbọchị 16 ọnwa mbụ afọ 2027 maka nhọpụta ọkwa onye isi ala Naịjirịa. Ka ọ na-akpụdobe na-eru nso, anyị nwere ike ikwu mmadụ anọ bụ ndị pụtara ihe n'ime ndị otu ndọrọ ndọrọ ọchịchị niile nwere n'ala anyị nwere ohere ịzọ ya bụ ọkwa. Ha wee bụrụ ma President Bola Ahmed Tinubu, onye APC, Alhaji Atiku Abubakar, onye ADC, Peter Obi, onye NDC, nakwa Adewale Adebayo, onye SDP. Anyị akpọghị Omoyele Sowore maka na otu ndọrọ ndọrọ ọchịchị nke AAC, African Action Congress, so na ndị nke achịkọta ekwu ọnụ. N'ime anọ ndị anyị kpọrọ, kedu ka ohere si dodobere onye ọbụla n'ime ha maka inwe mmeri na ya bụ nhọpụta? Bola Tinubu. Ọ bụrụ oge ike nkarị ndị ala anyị bụ okwere nke ndị ọchịchị steeti kara, anyị gara ikwu na Tinubu ejebego maka na ndị ọchịchị steeti n'ọkwa gọvanọ 31 n'ime 36 ewere ha n'ala anyị so Bola Tinubu bụrụ ndị otu APC. Anyị na-echekwa na President Bola Tinubu kwesịrị ime ihe o mere banyere eze elu ndị ntọrị na ndị amakome na-epu n'ala anyị, makwara ihe o mere banyere ihe isi ike na-echi ụmụ Naịjirịa ọnụ n'ala, makwakwara ihe o mere banyere nkwa o kwegara tụmadị nke inye ndị ala anyị ọkụ eletrik na ụdị anyụ. Ọ bụrụ na ọ bụghị n'ọfụ, o bujekwe beresọ maọbụ site na magomago, wuruwuru, bilibili maọbụ chandum. Atiku Abubakar, ọchịchị ala anyị ka dị n'aka mpaghara Southern Nigeria, nke bụ na ndị zonu South West, South East na South South ga-ekwere maka na ọchịchị ka fọrọ ha afọ 5. Kwa Atiku Abubakar ka onye chọrọ ịnara ha ihe ruo ya ma ọ bụrụ na o soro zọọ ya bụ ọkwa, n'ụdị ha ga-eji gbakọta ya azụ ma ghara ịtụnyere ya. Ndị mpaghara North Central nakwa North East Zone bụ ebe o si, bụzi ebe ike karị ndị mmadụ nọ n'otu APC, nke bụ na Atiku Abubakar apụghị inweta nkwado n'ụdị ayịrị igwe. Ejeze na mpaghara North West bụ ọka ibe ya n'ala anyị n'ọnụọgụ ndị mmadụ. Kwankwaso na-esote Peter Obi maka isiokwu onye isi ala Naịjirịa n'aha NDC aghaghị ime Atiku Abubakar ihe awụ iyi mere awụ ụlọ. Peter Obi, ụdị nkwado Peter Obi nwere n'akụkụ ala anyị dị iche iche na-egosipụta n'ịhụnanya a na-egosi ya mere ka ọtụtụ ndị ala anyị kwere maka ezi omume ya, gụnyere ịkwụba aka ọtọ na inwe ọmịiko, kwenye na ọ bụ ya ga-atọli Naịjirịa agbụ ajọ ọchịchị. Ndị nkwado Peter Obi na ọnọdụ ka akịdị enweghị oke ala maka na ha nọ n'otu ndọrọ ndọrọ ọchịchị niile n'ala anyị ya. Adewale Adebayo
ọ maara nke ọma otu a si akọwa na onyonyo telivishọn ihe a ga-eme ka ọchịchị gaba nke ọma, mana ejisimike ka a ji anụ maka otu ya bụ SDP na steeti ala anyị dị iche iche. Ebe ọ bụ na ọchịchị Egbebere Ugobere anyị nọ n'ime nyere ohere maka onye ọ dịkwuo uche ya, anyị akpọnwe oku ka ije zaa ajụjụ kọtụ ka ị ga-esi chia ma rụrịta ụka banyere ọchịchị na onyonyo telivishọn bụrụ ndị niile ga-esozi ọkwa onye isi ala n'ala anyị ọsọrọ gị maọbụ na ọsọghị gị, n'iji gbochiere ndị obodo bụ ndị ga-eje mee nhọpụta ịzụ ahịa akpa ma nye ha ohere isite n'egbe gbue ka mata ebe ọ ga-ebe, nakwa na ntụtụ ụkwa aja ama nwaanyị ajọ nri mata onye nke we ya na nne nke na-awe ya. Ha bụ m Chukwuma Ogbonna, onye nke m. Imenụ ka anyị mata ka ozi ụga si masị gị, ma ka osi gị masị gị na ohere like maọbụ kọment. Biko mee ka o lue ndị ọzọ aka.